Kọmishọna Anambra Steeti na-ahụ maka mmepe ndị ntorobịa Maazị Patrick Agamba kpọkụrụ ndị ntorobịa ọbụla nọ n'ime Anambra Steeti n'agbanyeghị steeti ha si mana ha nọkwa n'ime steeti ka ha gbaa mbọ kpara ọjị nkụ bụ oghere ịmụta ọrụ aka bụ atụmatụ nke Gọvanọ Chukwuma Soludo. Gere ka aka nra n'uju. Hụ ji otu afọ efe ala nna ha okwu n'ogige Nnamdi Azikiwe NYSC Orientation Camp ụmụaụlọ mba okwu ka ya bụ kọmishọna nke onye nọchitere anya ya bụ onye jikwa permanent secretary n'ụlọ ọrụ ya bụ dọkịta Martin Agbele kọwara na Gọvanọ Soludo kpachapụrụ anya na-ewepụta ohere maka ndị ntorobịa ịchọpụta ọnatarahachi ha ma si na ya chake n'ime steeti a ma gwazie ndị ahụ ji otu afọ efe ala nna ha ka ha gbaa mbọ hụ na ha kwalitere udo nke ala Naịjirịa. Na ntụnye nke ya ka onye ji ọkwa managing director nke ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service ABS bụ Maazị Christopher Molookwu nọrọ gwa ndị ahụ ji otu afọ efe ala nna ha na Anambra bụ obodo nwere ọtụtụ ohere nye ndị mmadụ ọbụladị ndị abụghị ndị obodo a ma gwazie ha ka ha hụ na ha gbara mbọ hụ na ha jiri ọnọdụ ha na steeti a wee mepụta ezigbo ihe. Site n'Ọka, abụ Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.